anyị chọrọ ịma dịka ka ị kọwala anyị komiela anyị komi maka onwe gị onye bụ nne gị nna gị ịmalịba kedu ibe chetara maka ba na obodo gị bụ Umueri ama maka nne m na nna m mana nna m ka anyị bidogodi kedu ọgbọ ịdị kedu mgbe a mụrụ gị abụ m Mgbago anụ ihe dị arụ bụ 83 years. Yes. 83 years. That's 1920. 1930 ka amụrụ unu. Okay. 1930. Na nya bụ ihe ka 1937. 1937 ka amụrụ unu. Nya bụ Mgbago anụ. Mgbago anụ olu 1937. Anyị bụ ndị etiti. Etiti Mgbago anụ. Anyị dị 38. Okay. Unu 93 years this year. 83 years this year. Okay. Magi mano 1937 ka amụrụ unu. Okay. Mgba kedu onye bụ nna gị? Nna m bụ UDEMGBA onye Mgbago Umueri. Kedu ihe bụ Igbo onye Adebe Umueri. Kedu ọgbọ nna gị dị? Ọgbọ nna m amarakwanụ m aba maka na ọ zewa aka nna m nwụrụ amara m ọbụdo nne m Ma gị kwudelie ndụ? Egwudere ụmụnna m. Gị kwudere nna gị? Mba, onye egwude bụ nne m. So ị mara ihe dị ka ndị ọkwụ nna gị bụ ndị ọgbọ nya na ya bụ ọgbọ ịmara amụdoza amara m nna m adịbụ obere ụwa nwụọ. Okay, and you kwuru na ịbụ nwa ovu nwa. Ovu nwa ka m. Ovu nwa ka ị bụ. Nne m mụrụ anyị sa. Onwugbu 7 na dem. Man abụ ka ntọ, man anọ ọtọ m. Ọ dị egbe ebuze m. Man anọ ọtọ m nwụta m, man abụ ntọ nwụrụ ejima ọ nọbagị. Ụmụnne nna gị kwa n'ime aliva? Ụmụnne nna m bụ ọba bụ Mgbago. Nwa agaji Aten. Ime ndị a kedu ndị tọrọ nna gị ndị nna gị tọrọ n'ime ya? Ndị awa niile nwere enye na nna m n'otu. Mgbago nna m tọrọ ya ndị nne. Ọ bụ ọdụ ma ọ bụ abụ. Nna m Aten ọbara mụrụ nwa agaji. Bed ebe. Ọ bụ ejiri ọbara ọgbọ nna m. Nna gị bụ siwari n'isi. Onye tọkụtali ndị nga onye tọkụna ịmali kedu ọgbọ ọ dị? Ụmụnne nna gị ovu ịmali. Mgbago nwanne nna m dị na amaọgụ. Ma nna gị tọrọ ya ọfụma? Nne ma ọba bụ nwanne Mgbago dị n'ọgbọ ma. Ị na-anụ ya? Nwa agaja. Onowu nwa agaja nke anyị. Ọ bụ. So na ọ nwere onye nwere ike ịkpọ n'Umueri nya na nna gị bụ ọgbọ ịmali nya na nna gị bụ ọgbọ. So nna gị ya nọ ihe dị ka Ajili ma ọ bụ Epum ma ọ bụ iru ogbo. O nwere bụla Ajili a. Ma omume nwa mere Ajili ma ọ bụ nna m ya atọwara Ajili. Ọ ya atọ Ajili ọ bụla Ogbozi. Ọ bụla Ogbozi ma ọ bụ Ajili. Ọga chụm UDEMGBA chụm. Nwa ibe chụm. Ọga bụ nna m ntọ nna m. Mgbe Mgbago ka na amaọgụ. Ọba bụ buru ugbo ma. Ọba bụ ọka ugbo ma. Nna m wee gabụla Ajili.
So nne apụzi ajili ọbụla ogbosi 1900 to 19 no buka nwatakịrị anasị 1906 no buka duru nna gị bụ 1904 nye agba ajili kpọmkwem ma nna m tọkọta n'ụlọ oke nne ya tọkịtara nna ama m n'ụlọ ma gbara ọnụ okay so na I know even that 1890 1892 something even the Ajilija even the Ajilija something okay thank God kedu ndị ahụ na-ekwu ịkpọla ava ụmụnne nne ya ka ụmụnne nna m okay ndị ahụ bụ ụmụnne nne ya kedu ọgbọ ndị ya ahụ na-ekwu ya dị va nwere abuka so va nwekwara ike inwe ike abịa kasị agbụdaka so no abuke mgbomgbo ugo na nwe ike kawa ya bụ ndị ahụ okay daalụ kedu ebe ihe echeta banyere Umueri mgbe ị na-eto igbulu evi igbulu anyịnya na igbulu amanwụlụ na ebe ndị ahụ ịbụ ogbu anyịnya ka m maka na aga anya ụdị agbụrụ anyị anwụ mmadụ ya egbu anyị ojede megono nwere iwu buru ihe gbunu Umueri niile na-eji ego anyị ndị arapụrụgo ndị anaghị ogbu anyị gara ka mbụ ogbu anyị gala ọdagbu anyị gara kedụzi ebe ka gala ji abata ya onye na-edu ndị gburu anyị ibe na-etu ndị gburu anyị ọdagbu anyị gara onye Umueri kedu ibe eji etuzi ndị gburu anyị ogbu anyị gala ego aka nje gote anyị egote aka ya gala ka na-eje lie ya ndị a bi n'akụkụ desert ebe esi ebudete bụ ndị ọcha ebe ahụ ka na-eche gote anyịnya maka na gala nọ n'ọnụ ibe ihe esi obodo ndị ọcha abata onye na-egote anyị eje gala nna ka eji eti otigbu anyịnya mgbe ahụ imere ibe igbu anyịnya ọ nwere ndị ọkwụ gị maọbụ ndị ọzọ sosi mgbe ahụ dịka ndị ọnụ mgbe mgburu anya nwuru anyị nwere ka amaka ụlọba mmadụ n'elugwu mmadụ erika mgbe abajede nke mgbe ọnụ ndị Umueri anya nwa aba n'ọma mma otiwaba onye aga onwetu ndị a ka dịsị ndụ mba onye aga nwụrụ ọnwa aba nne maka na-eme akadegbuzi nwaanyị ya bụ n'Umueri kịta amamụ onogwu na-egbulibụ anyị na-egbu ozi anyị ume mmadụ egbu ozi ejizi ego eme maka na-eme ya nọ na-ejerozi egote anyịnya egote anyịnya gbuo ejizi ego mgbe anyị ga anyị bụ ego ka anyị ji mee mgbe nke unu bụ ego okunu ji mee ibe dị ka akada ya arụ dị ebe ahụ mgbe iji egbu anyịnya bụ ka emesịrị ọgụ Biafra ọ bụrụ dị taa ka iji eme ogbu anyịnya ahụ onye ikpeazụ ịmali elu ogbu anyịnya na Umueri dịka mbụ one dịka akada ihe dịka arụ ọgụ mgbe ahụ a na-anụ ọgụ Naịjirịa na-abịa bụ
Mgbago mbụrụ anya gburu nwanne m Gbukwuo nwanne gị. chieje nwa mụ gburu anyị Okay. mgba Okay. Ovive bọọlụ ọkwa foto gị dị ibe. Ịmaka hwa ni ịka malụ dị mma ha kịta ịma ọdụrụ. Ịbụrụ na mba ahụ na-ebu nnọọ. agwụ m ụmụ mgba Ịkwụ mma. Ọwa imesiwanye gị anyị mgbe na-ekwu iwe. Mba ahụ ị na-aba Cameroon. N'izu abịa. Okay. Ekwu m na ọ gaghị ka ịbụ ịbụrụ okpuru gị kwụsie ya nọ ezigbo okpu gaghị. Oke mbọsị ya eseli foto. Ndị ọgbọ unu wee jesikwara na amị. N'ọgụ Biafra. Isi na ya ejere? Maka gịnịzi? Ịsọpọtụrụ ibe na-eme. Ejide m mụ na ndị amị nụrụ ọgụ n'oyi n'ụdọkụ mụdo onye amị ndị a na o nwere ka ndị amị jide m na ndị oji amị jere onwe m. Iso ebe ị nwere ike ịnwụdo onye amị nya bụ ọ bụrụ na ichu ka ichụrụ ijuru achị bịa. Achọrọ m ije. Ị chọrọ ije. Nne m anwụnarụ m. Ọ dị mma. Mgbata ndị amị jide m. Ogolibe m ka nje ka ndị ụta ndị amị wee jide m. Wee jebe nnelu odibo okpochi anyị na palọ. Nne m wee buru nri bịa du nwunye m ma nwunye m oji ọbara. Nwadị nne m ya buru nri abụrụ ebe a na mma alarụ n'ọnwụ. Wa gbadagbo odibe na ekike dị nụ. Si adịghị ike nwa mgbe ọkwa udekwa anya nwụne pasọ n'owu na ọnọdụ ya bụ ịbago ịba ma eji wee jide m. Nwadadebo na ike ma ọgwụ na mmadụ arụrụ maka na mesi ọnwụ mgba adịna na nwa nwụsị ka anyị nwụrụ eweruo n'abalị ahụ akpọ ụzọ agba ụzọ onye mebịa ka o jide m wee wuru ụzọ Chineke ya abajebe na m ochie gwọbụkọ na-eme ndegwu dibịa nwa ya nọdụbịa ndị emewa n'aka n'ụzọ agbọghọ awa abata ọtụmụpụta ọdụ a na-enwe abe nnejisa unu buta enwere egwu gwere jide m ọwadịwa nye na ndele odibo waba mba ọwadị nnele na ya ewudu okwu na ogologo adị n'obodo alọ nna gị ero nye na-adị okwu owu dịka nne mụrụ sagide ejide ka ọja unu adị ọkọlọbịa na-abụ na bụ na unu ya bụ unu mmadụ ka ụja n'isi gị ka aka ededu zezi nwanne ka o nwere izu na abụ zezi nwụ ibe ahụ okwuru wee mezu ya bụ nna m onye ọgwọ bụ okoya ịkalakwu mmadụ anyị na-adalụ anyị ya emechi nke taa mana anyị abịakwa ọzọ ka anyị tụgharịkwa uche ka ọ ka be anyị jiwa adị ka maka anyị nwa bụ ndị na-etonyite ka anyị matasịa ibe ndị a ka be anyị dị evune daalụrị nne imeke Chukwu gozie gị. Thank you, sir.